Owutalo. Ona mana second in command emekayi. Na nwunye ya mụrụ nwa. Onwe ha ego ibelu onwe as onye agụ na-eche mba ọ bụ ndị criminals. Akpọwa Akwa Okuko. Akwa Okuko. Onye Akwa Okuko bụ onye kwụrụ 350,000 Nigerian naira. Ọ nọkwa na prison. Ụnụ amana Akwa Okuko nọ ebe ọ nọ a na-eweta Thanksgiving. Ofu oke ite asị na ọ naghị alụ ọrụ. Ofu oke ite asị na ohuru ọ bara. The same blood money a na-eweta na-ebute efi na-ebute ewu soludo and emekayi na-erie na Ọka prison. Ụnụ mana Akwa Okuko ji 5 million naira ga renovate arụ emekayi ọfisi ya n'Ọka. Emekayi Akwa Okuko isi na ọ bụ onye ohi. Akwa Okuko isi na ọ bụrụ mmadụ. Akwa Okuko kwụọ 5 million plus to renovate your office. The same criminal, my brother, unenwe obi mmadụ. Last, unu kuze that na a ga-anapụ ya ịbụ dibia just because no chọrọ ka ife afọ okwu mgbe obi kubana before o jere meeting with that woman ka ọ bụla eziokwu. Kita now, that's why o ji wee bịa n'Ọka mee unu indoors as ndị gịnị City Boys movement ka akpa wee naanị iyi ọmandịle unu na mma. Ka unu ụra wee gba Akwa Okuko mgba shi ga na-agba unu mgba. Unu wee yuzuo lawyer ga-abụrụ onye Anambra kpaa Akwa Okuko ikpe. Gasa Akwa Okuko Deputy Governor Anambra State bụ gịnị number 1 mastermind of this game. Onya jere that day Akwa Okuko mere birthday na Asaba. Wolo pillar of this game. Ka mbụ unu uche was one now. Unu amana Ejiofọ bụrụ ya Nnamdi Kanu si ka ewere kesi ya. Mana because na obeli dara this lawyer ekorikogo ọrụ ha wee si Akwa Okuko na onye ọbụla kesi ya now na ga-atụ nga. Akwa wee si nwunye ya gba Ejiofọ na kesi ya adịgo close nya pụọ n'ime ya. Nya bara tata na Ejiofọ taa na-ewe iwe were asị na pa bụ ọ bụrụ gịnị evil that men do. Ndị ọba stroke Obi Kubana stroke nke si na bụ Obeleda Emeka Ọfọ Deputy Governor ọ ka hara wee pịapịa Akwa Okuko. Onye bara tata araghị achụ man pass man. Ọpọ na o nwere mmụọ dịbe a na-aba with 5 million. State anaghị achụ na-achụ Akwa Okuko. Alụnụmana onye nwere uche ga-ama na onye akpọlasị ka a na-emegbu.